Give me chance, anọchikwe n'ụzọ ikwuchikwe m ụzọ na aga m aja amụkwa gị gbuo ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ike nke isi ya na-eke everybody dọbale ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi anafuru ugoda na arafu ugodada ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ike nke isi ya na-eke everybody concentrate ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi fearless atụ egwu isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle fearless lion heart isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle unshakable unstoppable ijela nwa mmanwụ jee mmanwụ na ọ gbara nwa ọbụla ọka ejeghị nwamba ọsanụgọ ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi anafuru ugoda na arafu ugodada ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi fearless atụ egwu isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle fearless lion heart isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle unshakable unstoppable ijela nwa mmanwụ jee mmanwụ na ọ gbara nwa ọbụla ọka ejeghị nwamba ọsanụgọ ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi anafuru ugoda na arafu ugodada ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi ijelepụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-eche n'ugodi. Our mission to promote the culture, norms, and tradition of Enugu Ukwunumori.